asịrị na nwaanyị anụnwa na-asọpụrụ ndị ESN egbe na mgbe egbe fa ji alụ ọrụ na onwe onye agbara egbe na nwaanyị anụnwa na-etiri iti onye ahụ. Hey, bịakwanụ ka unu nụrụ nke nna anụ n'ọnụ Ikenga Uruegu dịka ọ na-ebe a wee na-akọ na nwaanyị unu fụrụ ebe a na ọ jọrọ njọ na ya bụ nwaanyị na afa ya bụ Nnaemeka na ọ bụ onye Oraifite wee na-alụ ọrụ na Nnewi wee na-alụ n'otu kọmpani a na-akpọ Tomi na-alụkwanụ Indomi na nwaanyị anụnwa jizi kọmpani ọ na-alụ wee tọọnụọ ya to ụlọ ndị ESN. Ọ bụrụkwa m ukolo ife ọkụkọ ka m wetara unu n'ihu akwụkwọ ọlụm bụkwa nnọta abịa nke ala unu makwa na ya bụ Ikenga na ọnọbụ na ya bụ ESN bifo wee pụta si na ọ ya anọzi na ndị niile na-agbapụzi ndị otu afọ ka eti ejidefa bụkwa ndị nọbụkwa na ya bụ ESN wee nọkatakwa wee sị na fa achọ ọzọ ịnọ n'ọfa nwa na-etuzi ndị ọzọ imi dịka mmadụ sikwa wee na-ede na kọmentị ya n'ọkwụ ma ebe ọ nọ wee mee unu ya abịa ka unu nụrụ ka fa bụ ndị ọrụ nchekwa wepụtara onwefa na fa ya dị ejidesizi onwefa bụkwa ndị ESN ka unu nụrụ ka fa si wee wakpo nwaanyị a n'ụlọ ọrụ ebe ọ na-arụ ọrụ wee nụkwanụ ka onye isi ndị ESN nọkwa n'Amerịka a na-akpọ Olabeeze ya ka ya bụ nwaanyị si wee nye ndị Anambra steeti ọda na sị hapụ nwaanyị unu na-afụ ebe a unu ya bịa nnọọ ka unu gere ma meseji afọ na fonu nwaanyị maka esi wee jebe nwaanyị nwa wee fụọ egbe na moto nwe hei akụkọ ọkarị nnụtakwa abịa nke alụ. Ị na-anya ebe a ị ga-afụ pikchọ na-egosi afa this lady bụ Miss Nnaemeka Antonia Ezenna. Nnaemeka bụ onye Oraifite mana Nnaemeka bi na Nnewi and Nnaemeka na-alụ na Tomi company ụnụ ma ebe bụ Tomi. Now Tomi bụ one of the biggest noodles company enwere na the whole of Anambra State. I think after Indomie ọbụla Tomi or maybe Tomi ka Indomie amara mana bụ nke ibia. And this Nnaemeka ị na-anya na-alụ na clinic because I think she's a nurse. Nnaemeka alụgo na the clinic Tomi for over 10 years. And I think her position was second in command in that clinic. This woman you are looking at here is one of the most dangerous evil women alive. And you know what she did? Because of her position, na Tomi company, Nnaemeka total the clinic, and when that company were turned away to ESN hospital. Only use the company when they go to the ESN. Only use the same company when they make a whole lot of things. In fact, Nnaemeka is in charge of logistics in the whole of ESN Camp and well now all the 5 states of Igbo land. This lady you are looking at. And how do we get to know about her? Or one of our intelligence. And our monoson, na Team Spider, will always deliver. Our intel, Walai, nowhere, one nurse, not a Nnewi, they dangerous than any woman living in Nnewi. I will by investigation. That's Team Spider. Now, during the investigation, I feel a whole lot of activities. In fact, at some point, Mbawa lead the Spider himself, Gala, undercover investigation. Almost certain will bet this woman not lifted. However, no one shuttle bus park in Ihubera. Immediately, that shuttle bus for our undercover investigator will zoom off, and there were 2 AK-47 near the bus. Man, because na Spider no undercover or man react not just normal like a normal person. So now what happened? A well put on Monday. I think Monday should be March 31st, 2026. I will on this lady na company ebonalo. A man immediately our team back at the company.
Due to that, this woman have managed to recruit a whole lot of people now alone at that company, now alone under her. Amarum Kahawaria, no when they be at the security, because if I am a man, if I am a man, if the woman or 2 to 4 years more, wipe my factory reset, wipe all everything. Then I phone here. We will phone your journal where cupboard. Did he bear the clinic? Will phone the zoebo body? I back to the point, every woman. She wanted to disappear. To tell you how dangerous this woman is. I did the woman. But today, the first thing about the lady, where your phone? Because tomorrow, there we go, people all over her. Even born at Omaro, even those who believe they are with her, Omaro who they are. I just got the phone, web her phone. Well, put your phone in our machine. Restore all the data. The woman delete. It will shock you. The things I found this woman. Whoever know this woman, they in charge of Gentos Camp, B440 Camp, the woman they in charge of logistics, like I said. Now when I supply in Belgium, now when they go to trouble, now when they treat in the Belgium, now when a whole lot of things. This lady from Oraifite, Ikenga Nnaemeka. It was if then few minutes I reached the woman. Enough groups the woman on here, and they will be used, but they will be different groups. And to them, the reason how they will be able to interest on her. But I just laugh at them. If you commit crime in Anambra State, Team Spider will look for you. We will catch you and we will sentence you. Period. If you want to commit crime, then leave Anambra State. Anambra is not for you because we will catch you. After where a lot of people like this, Amaro, that we are investigating them. Because this lady is surrounded Ngozi Sajucha, Ngozi Oraifite, Sajucha is EKICGT. And let me tell you people what happened. Immediately, I bring this lady. Informant upon Ngozi Oraifite. Can go on if Ngozi Oraifite there. To tell you who that woman upon Ngozi Oraifite. Man, very soon, she will see. According to her, she said, I am using this opportunity to call on the Nigerian president, Bola Ahmed Tinubu, the governor of Anambra State, Professor Charles Chukwuma Soludo, our Operation Udogachi, to release Miss Nnaemeka within 24 hours. According to Ngozi Oraifite, if I want to call it in Anambra State, that if she's not released at this expiration of this time, the United States of Biafra Invention Airline Squad shall wait in. You know, it's funny. But I want to say this. Tommy Company, I hope Nakon Aderonia. Now, these people, I mean, these Biafra terrorists, if something happen, how go into local security, about local security, some of them ban a company, some of them ban in the business, not like ban operate. But we know you. We will come for you and we will catch you. So, actually, this opportunity, Anambra State government can buy into investigation immediately. Or wait for Tommy Company. They need to investigate that company. And if it's possible, I will still go to the company for now. Can they investigate what? I just hope. I can get through the woman's phone and some communication. But I just hope. Naka Tommy Aderonia. I just hope. And the others, Ndo to Antonia, Nalona Tommy. Nkono bo mark. Nothing. Informants.
Nande na bongozi ọrọbalaza bụ ya nke ọ na-enwere ihe ọnọgoro bụ ụmụaka on a time will surely come. And actually, he used this opportunity. One side make up for a lot, the men are lifted. Or lifted stroke Newi. All these people, if from this Antonia, or I want to lead all these high profile kidnappings and the men or lifted stroke Newi. Under or when attack digital like this attack. If I am a Nnaemeka, you will match church now. Yes, this attacking the line, all these people, and this Antonia about it. But you know what? Let Anambra State government investigate Tommy. Let Anambra State government investigate Tommy. Anambra is not a state. You can come in and commit crime and get scot-free. It's not in Anambra. If you don't want to stop crime, go and look for where to live, not in Anambra State. If you commit crime anywhere in Anambra, we will look for you, we will get you. If it's possible, we will send you to God for judgment. My name is Ikenga Uruegu. The end story after the interrogation.